nekwanụ ka nwanne na nwanne si wee gbakọ aka wee gbuo senior brother fa wee buru ozu ya wee nyie ebe onu fụrụ kịta anyị sagasị bọtụrụ wọta. Nke bụ na ndị obodo amakwọ nka ndị obodo si wee chọpụtazi wee tịfafa ji ebupụta ozu nwanne fa ebe fa nyiri ya fa wee bịa ebe a wee na-agba ana bogide ana wee bọpụta ozu nwanne fa. Bịakwanụ ka nke ọrụ unu ka o si wee mee. Atịkwa na nke a na-eme n'ọba azụ nke dị n'Imo steeti. Wee na-akọwa na afa senior brother fa anụnwa fa gburugburu Amadi. Atịkwa na ya bụ Amadi n'okwu onye iti mkpụrụ mmiri na ọha ekwe na ọha anụ ife n'ọkwọsọ ọgụ ka eji wee mara ya na 2009 na ya bụ Amadi ji mma wee gburie papa fa isi nke bụ na ogburu papa fa egbu n'ọkwọ ya bụ ife ka nna fa yagide wee nwa uru ka papa fa nwụchara akwacha mpafa. Ya bụ Amadi wee ka na-emekwa isi ike dịka ụmụnne ya tikwa wee kọ ebe a ka mma akọrọ unu. Nke ọzọ wee na-akọwa na oruru mbọsị nwanne sị mmafa wee nọrọ ana na mmafa emetụgo okenye wee nọrọ ana wee na-eri nri. Ya bụ Amadi wee werụkwa mma oge wee si n'azụ ka o gbuwakwa mmafa isi. Ndị nke unu na-afụ ebe a na nwanne ya nke ọzọ aka m egote unu foto nwanne ya nke ọzọ ma na-anyabara ya isi ọkpụkpụ nwanne ya n'onu were ọmụ kekasịcha ya n'ahụ ahụfe afọ ha ife akụrụ fa ekwu edufe ekwu okwu ndị onye nke ahụ na-asụkwu nso unu ekwu okwu ya n'ife ọ na-ekwu ọ bụtụkwa na unu ya n'ife ọ na-ekwu ka ntinye ya na vidio anụnwa gbụtịa mana mma etinyekwa ihu ya maka na oyi ọkwa akwa n'ahụ akụgo ya sepuretela Mọnde Abido Cheka dịka onye nke ahụ na-akọwa na mmafe anọkwa na wee na-eri nri otu ụbọchị tinye bụ Amadi wee werụkwa mmụọ oge ka o gburie mama fa isi fa wee jide Amadi. Onye nke a na onye nke ọzọ wee jide fa wee zọba mma nke bụ na ya bụ mma gburiri onye nke ọzọ aka o gotikwara aka ya tinọ mma ahụ meziri aka ya o ji wee duzie etu ahụ. Na mgbe ahụ ife a mechara onye nke a na onye nke ọzọ wee kụnyaba Amadi nya kụọ ya sepuretela Mọnde Abido Cheka. Nyaba Amadi wee mechaa gbafere fa na-achọgharị oru otu mbọchị wee nata wee jide fa wee kụnye ya ịga wee jedebe ya n'ime ebe a na-eme mposi ka fa tikwa wee kọ n'ebe a na-anyụ ntị ka edebere ya. Ụfọdụ tinọ na rum ka edebere ya wee na-enye ya nri n'ebe ahụ edebeziri ya na rum na fa chefuzi ide enye ya nri ka ọ na nri adịghọ na aha enyezi ya nri na aha enye ya mmiri agụụ wee gụgide ya bụ Amadi wee gụgbuo ya n'emu na ebe ahụ. O wee nwa fa gwazikwa ndị obodo na Amadi anwụgwe onye jụọ afọ ebe ka Amadi nọ fatina ojebe Bayelsa n'ọkwa ya ka fa bujezi ozu ya wee bịa nyie ebe onu fụrụ kịta anụnwa a na-abọzi ozu ya. Amaghị nka ndị obodo si wee chọpụta wee jụbazie fa wee kwuo eziokwu wee binye fa chọvel wee tịfa ngwa na fa bọba ka fa bọpụta ka fa ti wee nyi fa wee bogide wee bọpụta ozu Amadi ozu elekasịgokwa wee were ọkpụkpụ ya wee nyabata ya fa n'onu wee were ọmụ wee kee fa n'ahụ wee jee kpọọ ndị uwe ojii. Ife akụrụ fa abụrụkwa obere ife akụnyechagori fa akpụ n'ọnụ okwu ekwu ezikwofe ekwu a na-ajụ fa ajụjụ fa hazikwa ekwuti okwu ike. Ndị vileji juru ebe ahụ ma ndị lokal vigilanti fancha juru ebe ahụ ife nwa wee na-afịa n'elu na-afịa n'ala ife fa na-ekwu mụ aha anụtikwudo ife fa na-ekwu a na-ajụ fa ka ekanya bụ ife ti wee mee fa na-akọ mana mkpọtụ dịkwa n'ebe ahụ ya anụcha ife fa na-ekwu ọfụma sọsọ nke ya anụ ife fa kwuru ọfụma abụ ebe a kịta anụnwa fa na-abọpụta ozu nwanne fa ya anụ debe ife kwuru mana nke ahụ ndị vileji juru a na-ajụ fa ajụjụ. Eji eme akpakara bottle water. Kudos to the youth of Umuchimanwere. Kudos to the security of Obazu. They are trying very, very well. I'm happy with them. The government of Imo State, please, we need security in Imo State. Let me do one network came by 2010. They got the wicked brother. The infiltrator. What's that your name? What's that your name? Lucky who, Amadi? Chokuya. Asia Chokuya. I only share. Chokuya. Release girl.
Buka. Is it? My father. Whenever your father, you die your brother. My father. I don't know so all of them were going to you watch I come in. So we want about before I didn't know my shoes on my tower. I will like fine. I don't know I'm going to school. My all time now. I am still. We can put one about now. So avoid here. Avoid problem. So I am here. I don't know. So you will. So my will that's what I'm saying. Give man no one like it. La police. Report on la church. Okay, can we take a Biodebo,
something you